Hello? Hey. Nah. Hello? You not even? Hello? Kilikatan, kilikatan, kan. Okay, okay. Let me join. We're joining now, council. Let me join. Okay. Okay, I'll join you. Go. Makarabta. Nalabino. Nana adig. Okay. Oh no. Asa ka ije. Onwolo di, onwogodi ya nwee. Onwegodi nwanne. Onwogodi Nne ya ị na-arụkwa nwee. ọfụma? Ị na-arụkwa ọfụma? Nna, alakwa m ọfụma di ya, bụkwa n'isi. Kịta ka m tetụla ya asabeghị m ọ na-asabeghị m ilu nsị ka m kpọọ gị ịma asị onye dị mmadụ mkparị nne yetego. Nke na ọ dị ka ịghọta m na nwa obele. Ịma na ọ bụrụ onwe nwaanyị ị ga-eme itie ịma ifu na ife dị iche dị yetego. So onwe ife dị iche ime okere ife ebe bụ nwaanyị ka ibie agba mgbe na-aghọta na aka monetization queen. What money cannot do, add to more money to it to be solved. Adị m atụ ụzọ na ekulu m n'aka bịa di. Saịdị anyị nọkịta ọ dị ka oyi dị na ndị mmadụ na-ekilikwa anyị na ịdị aware na ndị mmadụ na-ekili anyị. Okay. N'ọzọ ndị mmadụ gbapụtazi n'iru ọrụ ya agbami na ọzọ. Public. Ka anyị kelezi ndị mmadụ na nwụkwa. Check ya n'onwe ya ọfụma na. Because na voice ya pụtabaziri na nye n'onwe ya ọfụma. Ị na-anụ ife na-ekwu? Ga-achọ nke ịbata n'iru akwụkwọ ama ma netwọk gị na-eme m ihe ahụ. Ebe mezi ọpọsụ ga ebe a efo epugo. Yes, epo na detain. Ya. Nye n'onwe. Ngabata. O kwesịrị ịnọ na YouTube already. Ịbatago na. Ọ na-etinye ọnụ n'okwu n'bezo nke otu. O nwere ebe echi igosi. Okay, gosi m. Ebe ibe ndị n'aka. Ife a bụ wine. Ife ji wee wepụta wine na-abụ na. Wine nke nọ na kan juu. Ọ ga-alụkwa ọlụ? Gwogwo, hey, ọ na-abịakwa jaja. Ọ na-abịa n'ite. So, ịgba na wine has not the good for the heart. Mana ọ bụ ọzọ m ga-eji nwụfe ya otu. Mgbe ịghọta ya aghọta, ife ndị na-emesi kịta bụ ife ga-adị m obi mma etego. Ebe ọ bụ na mụnwa na-abụ so ụmụ nwaanyị bụa nwunye m na-agị nwa sogodu na top priority yetego mana some people ama aghọta ife nji ekwu ya. Ya kpata nji wepụta ụla n'otu a sị ka mụ na gị efu ka anyị kpaa yetego. Ịma na ịkpọba m n'isi ụtụtụ like this ọ na-adị m ka ịlọ m na nlọ n'abalị.
onye ka m na-achịkọwala na ọ dịkwa n'izi ndị anyị na-afụ na nlụ erika na ọ na-eme agụ onye nwere ndị ka dị important very very important. Agwara onwe bụ ife mme asị just teta ụla ntị ka m kpọọ gị so the thing bụ na as you dey be now bịanụrụ anyị ekpere ụtụtụ nụ na onye nna ka ị bụ m ga-ekpeli ya ekpere ma ndị mmadụ mana o nwere ife ị ga-echelụ ka mee nwere ife a na-akpọ ọnụ nchu eziokwu ewere ọnụ nchu maa mmadụ ọnụ onye ama eme escape kwedi awe eziokwu na ị na-eme ife wute ọtụtụ ndị mmadụ ị ga-edozi onwe ya ọfụma. Anyị wepụ ife niile si n'uchichi a sị ka a hapụ ife taa n'anya si n'uchichi ka ọ bụla anwụnta abi eziokwu onye nna so ife ndị a niile ndị a na-agbụcha ọnụ m jụchaa arụ wepụ ife niile gaa n'abalị wee nwee ike wee mekọrịa wit ndị mmụọ so anyị ga-eme ya mana ọ ya ka mma ọ bụrụ na anyị ga-akpọbata ndị mmadụ ịghọtago ọ bụrụ na akpọbata ndị mmadụ esola anyị anyị na-agọnya bụ ọfụ ụtụtụ anya fụrụ mmụọ na mmadụ. Nne m ka ife na-eme na saịdị unu bi nwere ike volume dị na saịdị gị ọgbada agbada ọ gbada after ka end the personal call. Okay. When did you ya ka ọ dị na onye tetukwuo ya nọ free na ada akwụ ụgwọ ya ọ gbagotego ọ gbagotego so nne biko ịmara ọtụtụ ndị mmadụ ga-afe ibe onye ebe na ndị mmadụ na abụ m nenye Licious oke nwa amụ n'Ikpo Ukwu n'Enugu steeti ikwusigo ya bụ ezigbote nwafọ 042 nwafọ 042 nwaanyị 042 ka a na-akpọ m nwaada amụ n'Ikpo Ukwu n'Enugu steeti ọ nwekwara ife eji gbalụ ndị Enugu ụnụ nke anyị busela aka n'isi mmadụ anwụ kọwatanụla anyị ka anyị bịalụ gị ka anyị mara ebe anyị si enyelụ gị aka ọ dị ka ife elikakwa gị n'ụtụtụ a ịgbara onwe ka iru na-adị bi ma a na-aga ya amụ ịghọtago ibe mbụ n'isi m erika ọ nwere ndị abịara ụkpa abịa tinyelụ m n'aka ọ sị na ndị a ga-enweta ngozi fa through me ise ọ dịzi obvious na ndị niile bụ ọyị m mana Facebook, TikTok, everywhere na-arụ a na-edebegwu ya ngozi fa n'ọchị ọba nka tiso onye na-alarụ ụla nne m emụtụkwa anya amụ m ụwa na-achọkwa n'ikpu kwanụ ụwa na-achọ ikpu nke ikpeazụ a na-agba na Facebook gbaa YouTube gbaa ihe niile ụwa na-achọ ikpu n'ike a sị na mana abịa na-ekwu na ụwa chọrọ ikpu ịmara ndị mmadụ anaghị aghọta ife m na ụwa chọrọ ikpu anụ etu o si dị kịta ọ confirm na-awọchi ife na-eme since a COVID mesi ka m ji confirm ọnụ ụwa na-achọ ikpu eziokwu o nwere ife fe ọnụ ị na-eme na-asị ụwa chọrọ ikpu ụwa na-achọ ikpu ị na-afụ ya n'anya gị na nna agha maazị ebe a na-eje eje nke bụ eziokwu bụ na a na-ekwu ụfọdụ ụmụ nwoke a na-asị n'ụwa na-achọ ikpu ụfọdụ ụmụ nwoke adaghị gede ife a na-ekwu n'ụwa na-achọ ife adịbizi na-akpọwasị ụmụ mmadụ opi ọtụ
mana ịmago na o nwere ife enwere ike ịkwụsị nwee nke ma na-akwụsịnwu nke ikwu kịta ka ọ dịrị ọpọsịbụl anyị akwụsịnwu ya ọkwa ịkpọwa ike mgbe anyị na-akpọwa ịgbakwala na onwere mekwara emegidere sọ ụmụ nwoke na-akpọwazi ụmụ fama mụni kpọkpọwa ife ike alụ ọdịnala Igbo bịalị ka anyị gwa onwe anyị eziokwu chelụ ka mkpuchi anya na ndị mmadụ ga-ebido tụba m egwu ịnwe ife ya bụchi ikwu like this ị nidiri na mmadụ anya n'iru nwee ndidi ịnụkwalị mbọsị a na o nwere onye pụta kọni from ka ezi avịa nke anụ anyị gbanyere n'ọkụ si na Ebuka Obi na-akpọ n'ike. that guy nwe bipolar. I feel like na o nwe bipolar. ịghọtago maka na asịkwasị kwuo onye nwe pụta si na Ebuka Obi na-akpọ ntu ọnya maka ọ kpọsalụ dị ntu ka ọ dị onye ya na ya na-akpọ dị ntu. Ịma na ajụjụ ka ịjụ ịghọtago ajụjụ ka ịjụ ọ kwesịkwa ka eneba anya mana ịma na ebe nwata na-ebe akwa na-atụ aka nne ya na-anọkwa ebe a mgbe ụfọdụ nne ya nọkwa ebe ya na-anị ya na eji m taịmụ stọdi ya peji dị guy gbadaa na mgbada peji ya mgbe o bidoro soshal midia ka mmalụ kedu ụdị mmadụ ọ bụ mmadụ dị desperate na-akụ nke ụwa ka ọ bụ mmadụ chọrọ itrend by all means ịghọtago ka ọ bụ mmadụ okwu ya na-akwụ ọtọ ka siga mana ewechemi onwere ebe ntụkwa onwero skeelụ ọ danwuru ya ọ danwuru na skeelụ ụkwụ ka nwoke si akwụ ịghọtago ụmụ nwoke na-echesi cloud nwee nwaanyị ị ga-afọ bụ na ichesi cloud na-adị ya mma otu a nnọkịta olu onwe onwe ife ga-apụta nwụbịa kwuo onwe ife ma mpụta nwụbịa kwuo from ihe ị na-ekwu na ọ na-adịghị ka onye ọjọọ so na-awanye onye a bụ ọ chọrọ ịgba n'iru soshal midia by all means ịghọtago mana ọ mara ama na-eji the fame and ọ mara trend ịghọtago because na ọ na-abụ ọkọsịa those rubbish ọ na-akọ ndị ọzọ akarịa nweta the views na topic o wepụta ịghọtago enwe ife bụ na onye nwa bupụta na Ebuka Obi na-akpọ ntu mana ị nene the video ifu na the guy bụ low life. When I mean low life, I mean that na low life nke ya. Another thing bụ ịga viral. Another thing bụ knowing how to manage the viral. Knowing how to manage the topic ma ọ pụta. Maka ọ bụ ikwu ekwu ịma na enwe freedom of speech. Maka ọ bụrụ ikwu ekwu mana ị ga na-agbakwa mmiri everyday ka o wulukwe na-agakwa ka o wulukwe na-agakwa. Nke ọ bụ ijos ebe wazie. Ịghọtago ijos drop efe wazie. So the guy mgbe ụfọdụ agụụ na-esokwa na-emekwa n'ihe ndị a niile. I feel like na agụụ dị ya n'arụ. O nwere ike ịkpọda guy kịta welu 5 million nye ya kịta ọ ga-asị gị maka Chukwu na ya efuru ọ na-akọ that time bụ na oribe nri n'ọkwa agụụ na-achasị ụbụrụ den ịma ya bịa ịma na owu dị too bad owu ya eme mmadụ owu nwere ife ọma mmefo owu ịma na etu o si wee mapụta na-ekwu gbasara Ebuka Obi na-akpọ dị họteelụ na ịmago onyesia o nwere ike ọ dị possible na Ebuka nọ na họteelụ a that day ịghọtago kama na based on ife a na-alụ ka e wee gbalụ content ka mmetụzie gị aka ka mkpa gị ki for example gị nwa mana asat mbata Nigeria na-ebu ụzọ nọ na hotel for like few weeks okay mgbe m alụsị bụ ụlọ m mbata Nigeria hotel ka m na-anọte na and all those time afọ m na-anọ na hotel ọkwa ịma na ọ bụrụ ọsọ m na-anọ na mụ na nwanne m nwaanyị ọyị m nwaanyị ife na-anọ mụ na ga aja m gokwu anyị mụ na ga aja m kwụkwa na castle 1 or 2 times ọkwa kasụ dị nna m họteelụ ahụ makwa mma ka ezi afọ nwoke ahụ ya kwa ka agbụgbọ akụpụrụ m dị họteelụ nke ikpeazụ ekwekwa m anya maka gị ọ bịa dịka ejizi amalụ m ọ ga-abịa dịka onye chọbazie m ọma ebe ọ ga-achọta m mụnwa kọọlụ ya ọkwa nke ahụ ịghọtago mụnwa kụpụlụ ya ịghọtago nwekwa hideout another hideout ọzọkwa njezi jee nwekwara ike ị na-ezo
ọgbara iru bụ n'ọfesi ka eji ebi udu mụnwa nwere one họteelụ na Lagos adị m echenji ya echefu m bịa Ofesi ka eji ebuild mana ọ bịa dịka onye chọbazie Nenyelicious ọ ma ebe ọ ga-achọta ya just jebe castle ịmagodo aka na 15 mụnwa onye achọghị chemba sekwe na nwe ife ome ịchọghịzi ka a na-access gị na one for you anji mana sista ibu na ebe afọ nnọkwa m ebe a na-eme isikwada room m afọ gịnị ịma na n'isi ọnwụ ka nga room m na castle na dị da room and palọ m afọ ebe passage m afọ nnọkwa ebe a na-eme isikwada room kwa ịma na ka ịpụ na room a na ọmụwa tekili over yes ama m na ka m pụọ ọ gị nwebe ife take over but enyebugide 306 afọ dị n'ala isi na 3 mmadụ mife iji rapụta 306 bad room with bad number ịmọbiba na ala na 306 na one for you ị na-emebe advice ịlarụ na room 306 ndị iji adịrọghị mmasị unu ọafịa ka iji wee gbaa ọsọ ka gịnị ka iji gbaa ọsọ ka m ghọtago room 306 ife ịchọ ka m ọsọ nwụrụ na the room ọrụ afịa ka ogene akwụ na-adị na room 306 ebe m gbara họteelụ ma ọnwekwa business ife is the same thing just that need the unfortunate nweta room afịa bụ 306 ọgwụkọ nwere ife chee ka nkọwa anụghị ịnọ na hospitality ọ nata Nigeria anyị nwa almost na bi na họteelụ every business ọbụla na-enwe secret room 306 ihe gbasara ya na-adị iche bed a na-edebe ebe a na-adị iche ebe ya dị constant adị echenji bed ya na-adị iche ịnọ na room 305 304 ịlarụsịa na ndị abịa na room 306 ife dị iche dị onwe nwa ị na-ata na room 306 mkpughe na-adị iche maka ebe niile na-adị iche oge ịmana onwe nwa bụ na ọcha enyu ụwa niile ga-anụ ya n'oru ọbụla ifele jelote nwa na-apịa dị ọkwa onwe nwa ntala ọvụ chukwu mere ndị mmadụ ara anụ ya ma nwunye m amụ nọ n'ebe gị na-eka nkọli nnu ya ta nwa n'iti nwunye gị nọkwa na YouTube ono nwunye gị nọkwa na YouTube mba ọ bụ nwa ọfụ na o ji nwa n'aka n'ime gị anyị na-enye nwa ala na-enye nwa ala n'isi ụtụtụ a ya ụmụazị a na-ala m ala mfụsị mgbe isi mfụrụ ala kwuo na ụmụazị anarago m dị ala egwu tatuo ala dịka ntu ụmụazị atatuo dị ala megide ala mịkpọ chukwu ekwepụrụ ya ọjọọ mana aṅụgide ala nwunye gị anwụkwazi ịnata ka ife ị ga-aṅụbazi ike gwụ okuru ebe arapụ okuru ala ịnata ka ife ị ga-aṅụbazi ndị oku ka mma achọrọ m kabel agba milk so back to okwu anyị ịma na that time afọ nọ that hotel for 2 months ịghọtago anọ mụ na nwanne m nwaanyị my friend bụ ihe na-anọkarị so ịfụ m na the place ịbịasị na m na-akpọ ntu ịfụ m ebe afọ ịbịasị na nke ọzọ họteelụ bụ ebe emere eji ezu ike na Evangelist Ebuka Obi je na họteelụ ije zu ike does not mean na o jere ịkpọ ntu o nwere ife ịma na-ewepụ ndị ụka so na ndị isi na-akọta họteelụ ndị ụka bụ ndị na-eme na anụ ewelụ ntị n'oneje họteelụ akwụsị nye gị oriri ihe akọwa họteelụ ahụ ọfụma ndị ụka ekwetago ya na họteelụ bifo iyetago so ọfịa na-asọ nkata nyepụ n'elu ọ bụghị kọndemcha họteelụ ikunikwe eje ebe a izu ike den na gadin je izu ike ọ depend ife ije na họteelụ ime mfe nwe na-aghọtakwa na afọ aghọtara otu a fesio na-aprichi elu ya ndị mmadụ elu na-eprichi ibe a na-akọtọsi biznesis ndị mmadụ nke a na-afụ na họteelụ ọ jee na họteelụ anyị nọ na-eje na họteelụ ịma na họteelụ otu o si dị na be anyị ọ na-adị ka ebe ndị achawo na-anọ na onye je na họteelụ anago n'iyi họteelụ na chalat abụrụkwa n'ofu ihe họteelụ na motel abụrụkwa n'ofu ife motelụ dị iche họteelụ dị iche nke a bụ ị n'obodo oyibo ya ka iji akọ ife ị na-akọ onye nọ Naijiria ama nke bụ motelụ na họteelụ ihe ọ bụ na họteelụ ba n'ime ya ọ kwụ n'ofu okwu a imebiri emebi ya bụ na gị alụgodu receptionist na họteelụ n'ihe na vileji ndị befe anụ nọ na họteelụ ka ọ na-alụ ife agbabụ na-achawo nwere ihe ọzọ ihe akọwatanwu ịnata na asịba mba niile ede akwụkwọ eziokwu ka m gwakwa gị eziokwu ọkwa ịmada họteelụ afọ nna anọba adịghị ekwekwe ka ụmụ nwaanyị klin elu ụmụ nwoke na dat họteelụ nwaanyị ada aba rum nwoke na dat họteelụ
kedu etu ịma ọ na bụrụsị ụmụ nwaanyị bịa họngel afa fichie na-akpọ kedu oge ịpụ afịa mkpa nọ ebe a oge ịpụ mkpa ebe ọ nwaanyị bịa fichie oche na nkani ya nwaanyị ada aba ịmakwa ife ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị n'ime dat hotel anakọta amakpụ mana mụnwa bụ nwaanyị nwoke na-abata efichere ụmụ m na-ajụ sịfa ke ka nwaanyị nwoke ka eji ga-esizi isi malụ ebe na-abata a na-eme ụmụ efiche nwaanyị ka eji isi malụ ebe a na-eme ụmụ nwaanyị ebe a efughị ịhụlanị onu ịma na that festive period anyị na-anọ in group ichetezi that South African guy an opposite me a na-anọ in group a na-akọ because of security the place iwetago but all these things na-eme ụfọdụ ụmụ nwaanyị na-ajọs nweta ọrụ hotel ka fasi ebe afọ na-agba akwụna n'enu ya ọ bụrụ na ọ bịara ịrụ ọrụ a mana ọ chọọ ka ụmụ nwoke na-echeki in bịagodo ebulu ụzọ taa afa befa ataba nwa na-abịa abịa mana ife na-abịa interest na onwe nke aka na gbabịa aka fanali anatabu ego ọfụma ma o nwere ike ịrụọ na họteelụ 1 month akwụọ gị 40,000 50,000 mana o nwere onye ga-achek in na that room kwụọ gị 80 100 taa gị ọkwa just ka ọ nyụọ ogoro okpu ka o tinye ịgbalụkwu ya disentin o nwere ike mgbe isi na ya dị na-abịa oyi gị nwoke gị na ya bi na-ada akwụrụ ya na-enye gị ego ọ tụwasịcha gị ike befe pụtara nke ka m oke mana o mechakwa ifukwa dị ga kwalụtọ ya nwaanyị achọlụkwu ya bịa gị nke tara nke ntụwasịcha gị ike na ya dị ebe ọ na-eje onwe garanti na onwe nwaanyị ọ ga-ene anya dị Angel ekwensu ịnwa ka mma karịa Angel ị na-agbara na wafọ yi ịgbakwali na onwe ụmụ nwoke na-edebe nwaanyị ọya nwaanyị from month to month onwekwa ihe ọ na-enye ya nke nwaanyị nata ego ụgwọ ọnwa ọbịa ọdachikwuo onye nye ya nke eji wee na-agba ụbaba ijebu na superbet na-egoteli ya ncha na ude ọ nataba fụchet n'ụzọ ogoteli ya nwoke a nọrọ n'ụlọ bụrụ oriakụ ka ọ dị gbara na-ala nke nwaanyị every moment ọ na-etipi ya nke nwaanyị ruo ebe ya na-efu onye ga-abụrụ jos one hand nye ego onye ya ọ bụkwa mmeje o ya ka ngwazi gị ife na-emalụ esi mbongo wee bata nwa na-ajụ ofu oyi nwaanyị ebe a na wee sị ya kekwanụ maka oyi gị nwoke ọ sị m na ọ gwaghị ya paakị ife ya na kwube ma ọmị ya sị kekwana ife mezi iji achọ na the guy ya na kwube ma ọmị ọ sị ma cannot be breastfeeding an old man sị ya how ka ife ime ime ọ sị m na ya na nke nwoke anụnwa na omego 5 months this guy si another state kwalụ ngwongwo chọrọ ya bịa ya na ya na-eme oyi nwoke ịmagonu oyi nwoke obodo oyibo anọ different state ofu onye ga-erelocate je meet ibia ka amanụ ma ọ ga-work to marriage wee bịa bụ na nke nwoke jere ọrụ feluo alcohol test ọrụ nke nwaanyị chọtakwala ya na mining company o feluo the alcoholic test ka o felu the test minds n'obodo anụnwa ifeluo test iluzugo ọrụ gị be that so every blessed day a na-emefa drug and alcoholic test every day o wee bụ na o blow above the limit ọ na-adịgokwu ya 3 months 4 months nwoke achọtabela ọrụ ọzọ and the rules obodo a bụ na gị na nwoke ọ nwaanyị bili together unu anụla anụ oyike unu na-eme 6 months ruo unu na-eseparate a ga-eke property a na-akpọ ya living together partner ya ma ọ bụ na unu ruo 6 months unu ruo 6 months so nke nwoke bụ ife chọrọ nke nwaanyị bịa abịa a na-ecohabit nke nwoke bụ ife chọrọ nke nwaanyị bịa abịa so ka ọ na-elu 5 months nke nwaanyị si ya nna si ya rapụnụ this guy na ọ ga-adị mma nwaanyị Sudan nwa Sudan ife ọ na-anọsị m na I can't take that anymore. Let him go back to the mama's house. I can't breastfeed an old man like him. Here. Nchekwa na oke egwuregwu ọ sị m gịnị na ọkwanya nwa na at risk because na olu that 6 months na onye nwa ka a ga-eke property nke ya ka ego dị na akaụntụ ya wee kee unu ogo ọgwụ na ọgbata na agba ọbịa ka ga-abịa ọ sị gịnị no that he has nothing to lose mụnwa ka na-emekwa n'olu ya ka m si elu gị nne ka mmenu gasị onye na-aga through heartbreak ọ sị no I'm not emotionally down. I would have been emotionally down if they shared my property after 6 months but now ifugodi that na mgbe ụfọdụ
ihe a na-ekwu okwu Hakim na ọyị ya nwaanyị, onwe ndị na-ebu n'oge gbachie ya n'oge, like gbachie ya n'oge. Sometimes nwoke na nwaanyị na-enwere ifefa na-eluzu na ya, nke nwoke a relax enwere ife oge eluzi, ikekwe ọ bụrụ na nwoke jos ụkwado ọkwa nwoke onye ọcha, pure onye ọcha, pure white onye ọcha. ịmago na Chinefo ndị mara na-amụta ife ọfụ before mee onwego ndị ọmụgosi lesson mana na nke a mere recently bịa bụ na era uche of ma adịburu ya social na onye media. nwa na-agwa m nọkwa mma na after 6 months na this guy zuzuru ife a n'ọlụbịa 6 months ruo na ọkwa 50-50 o. And no lose gọlị ọ nwere ọrụ na nke na-ewute ya bụ o jesie ọrụ bata nwoke a n'ọrụ na-ekiri TV na-achị kwakwakwakwakwa ṅụọ mmanya lekwasịkwa ya n'elu n'abalị. Ka nna gwa ọ bụ sọ abalị before Chiefo ọ ya dị ugbo na nke ka njọ nọ ya ọ na-esu ya isi gị na-apụtagodu niile ọchọ dị o nwere nke sugide gbajie dị gị because ọ na-eje ọrụ n'ụtụtụ. onwe ife ọ nọtisi otu na-ebiudu homonu na-ebiuducha ijesi abịa ọtọ gbagide rube sugosie gị ike ịpụtakọ ihe ego. Ọ ya kpatara ndị a na-alụ na họteelụ fa na-alụ na họteelụ onwe ya niile tụ opportunity lufe aka fa grab ọnya mana elu hotel management na-adịpa strict over that thing. Họteelụ anyị nọ that hotel dị strict in the sense that na ife amefa ji stop ụmụ nwaanyị ịba na rooms ụmụ nwoke. Yes, ifichara ụmụ nwoke rooms. mana adịkwa ama ịmana okwu Ebuka Obi anyị na-ekwu na ịmana some people na-abịa kịta na-asị gị na efe mee ma fa nọrọ di ya fa nọrọ di ya o nwere ike ọ bụrụ receptionist ma a cleaner janitor na-ebunye fa information direct ife mee na the hotel in their way. Otu a nọkịta. But this guy kịta na-akọwalụ gị na Ebuka Obi ma onye ọ bụ si jụọ Ebuka Obi ma onye dị etu a dị etu a nwee nenebe nwoke a nenebe nwoke a nenebe nwoke a. Ọ dị possible na Ebuka amụ ya. Ọ kwefu ihe a na-ekwu ya ka ji wee na-asị ọ dị possible na Ebuka amụ ya. Ị nwaghị ife agba n'ụzọ. Ebuka Ebuka ọkọrọ na-emezi ihe ụka. Ebuka ọ bụkwa na onye na-ama amụ ya nke onye bụ Ebuka. Ebuka na-anọkwa na mmụọ nsọ ọ na-anọ na mmụọ nsọ. Nke ntị ife abịa efe ụka the worst idiot self buru Bible kịta ala gebia ntị onye a nwere ike gwọchalụ mkpụrụ ọgwụ na-abụ join nọ n'ife a na-eme use brain ndị mmadụ before you know it iji iset dị ọrụ iwere ụmụ nwaanyị na-eleta ụmụ afịa mkpụrụ osisi na ndị otie ọkwụrụ na ndị otie iwere faset ọrụ before you know it. Does it mean that na Kedafia Odumeje Ebuka kwupụziri Odumeje n'ọkụ ka ọ gịnị? Mgbe ọ kwụpụrụ ya na-ewe yetago ihe ọchị Ebuka adịghị etikarị ọnụ n'ife gbasara dibịa na ọgwụ ọ na-eme ya avoid maka ọ mana ndị a ga-akasti ya ma mebie nke emere eme yetago so olu ọrụ agbara Odumeje jos gbapụta ontu na ihe niile abụ nonsense na onwe ibe a na-eme nwere isi yetago so ibe a na ọ datị bịa daa aka ya na ịma na mmọnwụ o nwere oge ya akwụkarị aka ọ ga-egbe ịgba bụ champion forever. Ebuka na ọ fọkwuru ebe 2 years or 3 na akụkọ nke ya atechikwa. Filukwa na Ebuka ọ na-anọkwa na mmụọ nsọ mgbe niile ndị ịmago na ọma anya ife afọ ọ na-eme anya ebube mkpamkpa na-akpa ike bụ eziokwu bụ na asị m kwuo m ga-alaiki ka Ebuka na Odumeje nọ na steji na ọgbọ ka anyị ghọtago. Mba ga na-anọ na steji a na ofu kingdom kafanọ ka ebe a na onye ọbụla na-agbanwe nke Ebuka hapụrụ onye nke a n'Igbo niile gbagoro Lagos na-eme ihe ya na Lagos so nwe onye blọk ụzọ Odumeje chọọ na-eme ihe yetago mana Ebuka past Soludo ọla ndị be Soludo mara Odumeje bụ ife kwụpụrụ ya n'ọkụ ka ọ gịnị aghọtara m because after that ụlọ dịka dị ụlọ reset brain Odumeje onwebego the showdown before the ọla enwebego the showdown before the ọla kama the ọla abịazi the time the whole thing si na-eme so ya ka o ji wee dị because mgbe a mara ụlọ I was expecting ka emetụ some power aka some power na-eyi uzugbo esensi ịghọtago even though na akwụkwọ nsọ na-epreach kwala anyị na anyị dị humble ama gị side ịtọ na amakwa gị side nke ọzọ mgbe Odumeje jụ na ama eme ya
Odumeje jụrụ ajụ, ọ sị na ama amụ ya Ọtọ nọrọ anya saịdị nke ọzọ. mgbe ọ jụrụ ajụ o kwupụrụ ya n'ọnụ pawa niile efu ọ sị ọ debesi ebe a bụsị different places ka e wetara. E nwere ike ọ bụrụ na ndị ebe dịka n'Enugu steeti na be Fadede fa ime onwe nwanne Fadede bụ ezigbote dibịa. Oh, sure. Ụmụ nwanne ya nwaanyị bụ ezigbote dibịa ama amanụ. So nwanne Fadede otu a family fa nọ na ịma na fa bụ ndị dibịa. Ọ bụrụ na nje ebe a fa were ofu nye m kpọọ afa dị alụsị ma ọ dị ọgwụ banye m wee were aka m chenji dị afọ etu m si chọọ ndebịa ngwa ahụ na-efe abụ nwa mpawa mbịakwa ife dịka arọ ndị izu ọgụ na be perikome. Ọ bụ nwa ya nwoke bụ mfe ama na ọkpaịkwa ma ọgwụ na ọkpaisi ama ụmụ mgbọrọgwụ na ife nwoke ji eke ike ka dịkwa m were ya kpọkwa ọsọ mkpọ ya ka nduga nga ndebịa ọdịọbụtu. So ngasị 5 states enwe na South East wee sie ya ofu ọ bụrụ 5 powers. So ụmụ ike nwere nke Anambra bido kpọọ onye abịa. So ọ bụ na-ekwu echi ọ dịka ya sị na mana ka njikwa gị n'ime pawa niile a na-ekwu okwu ya mgbe afọ Odumeje jebere Indonesia ka ezi ka o si bakwa na aeroplane all those power kwesịrị idu gị once ya tago kwesịrị ịba aeroplane ọkwa na-akpụ ya ikuku am the liquid metal at least o kwesịrị oti aka na isi ruo Indonesia ozugbo. Ọchị ije ọ ga-eje kama na ịma agụ na ya nwe ilu di ya eke nwere ike irigo na streeti dị ụtọ ife a na-eme kọwaa ka isi bịa maka esu alụghị entry akwa ịghọta and inwe ike ime the travel with bali maka na arụghị ka iji wee pụ. Ọchị imi ọ ga-eme a na-eme ya eme aha motu a na-eri ọ gwọtalụ nke o ji akwatu mmadụ mee miracle ọ na-abụ nke ezi ya disapia nke ọma kama na ọ na-enwu di ya okwuo ka o si bata ana ọ ya igbu reputation ya ka o ji decide ya ka ọ baa plane na ọ eme eje nwe ọchị iji ọka nke dị ya ịba ndị ụka na-awe ala ife dị na adị na mana anyị ji onwe ife dị ya nchọ ije Naijiria kịta mma eje kama na ọkpa na-emetụkwa na arụ m aka ebe ndebele n'elu bed arụ m ga-adị etu anwa nchọ n'ọnwa week na Naijiria nna chietaba mgbe ekwe na arụ m ka m pụtakwa pụpụ ụzọ m iyetego Odumeje ga-emeni ya kama na ịma mgbe a sị na Jizọs bịa na ọ ga-abịakwa ọzọ na anya niile ewe oge enweghị paspọtụ iyetego enweghị paspọtụ kịta enweghị paspọtụ nwee pọt ife niile so enidiro ma paspọtụ ma nke ọbụla enidiri ya ọnya nwa nwee everything. Onye nwe gị ọbọ Chukwu nwe paspọtụ na-ama Chukwu aka onye bụ Chukwu nwa ebe imigreshọn nọ Jizọs ọ sịgoro ọma na ya bịa ọba ime agụ ọ ga-aba ime onye ọ na-aka Chukwu na paspọtụ ị ga-eji paspọtụ enwude ilo ọ bụrụ na inwe permit ma inwe visa ma jide paspọtụ ka agbara ebe a na-ebuna oke ka ekwenụ maka ndị be anyị kwanụ na-abụzikwa na emebe njem ewelu paspọtụ obodo ọzọ jebe achọzi dipọtụ fa nsogbu adịzie ị ga-afụ onye Imo steeti ọ na-eyuzu paspọtụ Liberia bakara ọ mana ọnwa agwa welu nke Naijiria na onwe ebe o ji azụ eje ọ ifuzi onye Enugu steeti ọ na-eyuzu paspọtụ Namibia ụgbọ na-aga aga ka a na-eso enwe onye na-eje nọrọ ofu ebe na-akọchi iwere paspọtụ Naijiria inwe limit iwelu nke ndị ọzọ inwe limit ka ị ga-ewe ndị be anyị niile a politicians a fencha nwechakwa dual citizenship ha ji paspọtụ obodo dị iche iche emeba so onwe ife dịdị a ife ụgbọ a na-esobu ụgbọ na-aga aga a na-anọ ofu ebe a ka making time. So dịka ife anyị na-ekwu before etu anụnwa kedu avia si wee bịa kwuo ife a mee Ebuka Obi accused that day some people fere anọ ka ọ kachi ha cruise ọ nọ na-eche for ya nwa efolowu ya ọ bụ o gosiri ebe ọ na-akọ ọ bụ tu Ebuka can go to hotel Ebuka can gee ntị onye anya dị na-arụ anya dịkwa ya na-arụ ọ bụrụ na ịbụ pastọ na-eme expect ka a na-ekwudebe ezigbo ife concerning you o nwere isi mgbe ụfọdụ ekwukwa ife ọjọọ anyị mana o nwere omume ị ga-eme ọ bịa dịka ya sị na ife a bụ eziokwu. Enwere onye young boy ịma mgbe ọ na-etolite na streeti iyotego enwere ike ọfụ gị na họteelụ ọ bụ na streeti fa ndị wee si na họteelụ na-amapụta ọfụ ọgbata nso gị na iwe eko iyi aka n'olu somebody nwere ike isi n'ogwu ya see gị foto kwuo na ọbụbọ ka ị na-emezi a ga-emenwu gị accuse enigwu ya agbanwe na nghọta
a ga-emenwe accuse and onye na-eme accuse a nwere ife ọfụ so ị nwere ike na-asị na ị na onye anya onye a na Ebuka Obi ka ebe ọ gba alụfa na nkwuelu ọ bụrụ nkwuelu ọ bụ Ebuka esi ya from a rich family ka a bịa sị na ọ dị inaccessible. Ebuka agụrụ akwụkwọ ka a bịa sị na prọfesọ. Agbami na ebe na-eje na akpọba ndị gụrụ akwụkwọ na Naijiria ya akpọ ide afọ Ebuka Obi, akpọba ndị si na rich family afọ ya ma apụta di ya, akpọba ndị ji ego afọ ya ma apụta di ya, akpọba ndị bụkwu ụmụ ike nwa nke ya bụrụkwa nya ka o bido ịma na ike ọfụ ọ na-akwa aka Ebube so nwoke dị ukele n'ime Ebube, nwoke dị ukele Ebube so nwoke. Ka ebe na-akpọ Ebube ka ebe bụ Ebube okwefu miracle niile o mekwanala anyị o chenjikwa n'ala anyị ya ihe niile ife ọ na-eme anyị is the eyes ife ọ na-eme anyị ya bụ ọ bụ ịfụ anya na fim eme mgbe a gbasara Jizọs mgbe ahụ ekobere ya n'elu obe ife aka o si mee anyị so o mee dị anyị ma ị na-etonite ọfụ o nwere ife ya na-afụsị na TV dịtị na o nwere nke ị ya afụ ịtrai mebie were ya malụkwa gị nwa ịwọchi Odumeje ife ọ na-eme ịgbọrọ ọ na-awọchi bụ wrestling mgbe a nwoke biri sie video club na Ọnịcha okirikiri ụmụ ihe niile ọ bịa mee aka ọ John Cena o nwere ndị bụ fanụ si Ronaldo o nwere ndị bụ fanụ Onowu Igbo ịgbago otu a ka esi eme ya so Ebuka Obi bịa bụrụ fanụ Jizọs Kraịst ya emere na fim so kịta ọ pụtazi ọma anyị ọma anyị ya enwere ya n'ịma Naijiria ikuku anwụ na-acha ihe ebe anya ikuku Bluetooth kpoyi ya n'anya omemezie ya na anyị na-abụ ihe niile ebe a bụ efiti ka a na-akpụ ya efiti Ebuka Jos na-eme ya ọ na-eme kụpụrụ ya onweghị ya ọ na-afụsi which kind ole ka o megoro ọ na-afụ ọma anyị one a ka ọ na-afụ nwaanyị na ọ na-afụ ebe ọnụ gọọmenti nọ Ebuka bụ ọfụsịrị ọsọ na Lagos ka ọ na-afụdebe ịma na ọ bido ebe efu ụzọ ọ bụrụ na afụ ụzọ ọ na-afụrụ sa anya nke ọ na-eme bụ ka ọ wee benchie Odumeje na-eme John Cena ya wee wetazie nke Undertaker ka ọ wee bụrụ na kemgbe ya akwụkwọ ọrụ ya ọtọ ndị a kọmpetishọn ka ha nọ na ya aghata Odumeje bịara na-eme ife John Cena ọbọkwa choice ya ime John Cena kama na ihe ọ chọburu ime before Odumeje chọburu ime Roman Reigns ọfụrụ n'ụta akpụ obere ụta akpụ a ka o ji ya eme ọnecha ọ bụ bezon na ịma mgbe John Cena na-egwu ihe si na dọpụ ị na-ahụ ọ na-echeghị na n'iru ife a ka ọ mee so Odumeje bịa mee ọ chọọ ka ọ combine Undertaker mbịa bụ Odumeje na-eke esi ebe nke Undertaker ọ chere na ya na Ebuka chọzie ka alụọ dị ọrụ Ebuka bịa nara were my concept Ebuka were my concept ọ ya ọ bịazuru my concept a gwara na Odumeje ịgba na Odumeje na-eme ife John Cena nakata je were nke Undertaker tii ya ọntụ anọkata akụọ mgbịrịgba ọ na-akụ bụ Undertaker nwe ya so na-abịa na isi ime nke Undertaker n'ife ị ga-eme bụ akụọ mgbịrịgba a si wee ọkụ si gbanyụsi ọkụ niile adị n'ụlọ ụka ekwusi ebe Ebuka ejegoro the concept bidozie na-eche dị anya ona maka na emere Odumeje na-anụ ihe ị na-agwa mmadụ okwu ntị amụ eru ya ọ na-edebe ara mamife ofe n'ọma na-ege ntị ka na-ebu igwe uche Odumeje ama anụ ya na ya kịta mana ka nwa maka ndị fim si a niile na-abụ akụkọ na-akpọ ofe agbagaba na mama emechekwa fim na real life ejekwebe chọọchị ijekwa mekwe fim ndị ahụ celebrity ka fabụ celebrity na a na-akpọ ọlụ na ofe arụ ọlụ ka eji face dị ọlụ na wafọ yi ka ebe bụ celebrity bụ face ya na ebiudu face eji esi iti ọlụ akpọ ga advat eme advat bukeravia eze ndị ala ọkpọ okwuli ya bụ o si na nke Odumeje pụọ ọkpọ sịrị na akpọ ya ọrụ ya lụọ ọrụ akwụkwọ onye wee ya nakpuo ma ọ bụ ka ọ bịazi bịa donye iru na dị ọlụ fọrọ kọntraktị oke nwa ọkpọ nwe ndị nke na fa na kọntraktị ọ bụ espanya kpọ ya ọbụla aza afa na ịchọkwa ire new emebe friendship mana emebe friendship a some people achọ take advantage maka na ya abụrụgo oyi ama na renews kọntraktị ụbọchị iwere iwe ọ bụrụ onye asịsị ya na ya bụ oyi amaghịzi ife melụ n'azụ
ya ka Zubi ji wee waa. Ọkwa odogwu bụ jebere na nke Ebuka Obi. mana ọlụ odogwu bubu dị ka ọkwụrụ ụgwọ like that because ịma na odogwu bubu ka bụ ngasị na maturity adịsịrị ya n'ime like that ghọtago ọ bịa na-ete egwu ka ebe ọkụkọ na-avọsali yesef na the altar. Odogwu bụ from okwu nwunye ya ọkwa gị nwa na-akpụ ya na-akpụ odogwu nwunye ya da-akpọkwa ya odogwu ọkwa gị nwa na-akpụ ya odogwu. ọ nwunye ya bido kpọba odogwu bubu. mana nwunye ya da-akpọzi ya odogwu ya na-akpọ bụ Chijioke. Ife chenjigo na ha ọlụ chenjiri echenji ịghọtago ọlụ chenjiri echenji ọkpọbazi ya afịa direct Chijioke ịma ebidosi ọ na-asọ dalin ebidosi ọ na-ada wee megidego ọbọzi ife echelụ ka ọ ga-abụ owu egwu echenjigo onye ọbụla asabaga afa nne ya afịa bụ Chijioke ọ kpọọ ya direct ịghọtago itoziri iru ọrụ onye delu the script agwaba gị everything na onye delu script a edetara ya odogwu ya eje ka akpa the script aka ka odogwu wee bụrụgo odogwu ọ dịgo soft adịdị soft bụ ọzọ odogwu a na-akpọpụzigo Chijioke direct gwaghị na ịbụ idiot na ịmara ihe na correct na ịgụrụ akwụkwọ gwaghị na inwe ọdị followers gwaghị na ịdị too rigid nwa sef mana ile aicha wụ ile ebe ubi m na-agazi ọ ga-abụ na nwoke abụrụzi odogwu n'elu bed ga-eweta ụdịrị mkpali a otu a n'elu bed nụrụ na by the fruit you shall know the tree. Evidence bụ true Aisha na-eme ka ịghọta na onye a eso n'ife a na-eme ọ dị possible a ga-consider the whole factor. ịma na ụmụ nwoke ndị a nwa alụ ọ dịkwa ka fa na-ada n'ilu ọrụ ya gba aka ndị gba aka ekpe ofu ebe ka ị ga na ibu izu ike ngwa ọrụ ga-agba ibu ọ bụrụ na ebe taratara esi ebe a gosi ego ọmamụta ebe na-eje na so ọ dị possible na ndị buru ibu ama na function si ọfụma ọkwa ike ka eji avụ ọkụ nene ya onye buru ibu adịghị ekechinwe akpụkpụ so enwere disadvantage ya ka bụ ogologo ka bụ mkpụmkpụ so Aisha bụ ihe ọ ọ ga-abụ na ife a niile bụ ife na-ewute Aisha oso ọ dị amọ maka ị na-ahicha anya ahicha abụ faya nwa ata aghụghọ mmotu ị ata akara ọkpụ ife na-ese akara ọkpọ ukwu afa o nwere ike odogwu na-agbazi ọsọ n'elu ibe abụ were woto na ọda ka agba amakwara nwa ha ka pepere amụsị nwa ọfụ ịghọtagodịba mana anyị ma ụmụ nwaanyị adị gịrịgịrị ha kechie gị n'elu bed ya ụmụazị ị ga-amanụ ka ngwa ọrụ gị wee jebe di ya ọ bụrụ na ife na ga-esiri ike joystick ga-esiri ike ihe emenwe ya ịnọkọta na-achụ ndị ọgbọ onudu ị na-ekpo ị na-achụ ebe ka ife na-awụnye na-aba na onwe nke ihe megide ka isu ọnwa afọma nke duruzie ala mkpụrụ obi ka i wee mara na nke o wee jezuo ha arụ ị na-ebe a na-abịa nke bịaba ị na-achị agwa nwayọ enwere ike egwurekwu a na-akwụ ịhụ n'ọnụ fọchitọba gị ebe a n'ebe ihe afọma nke nwukwu ebe ụmụ nwaanyị ahụ so enwere a na-enwebe advantage nwee disadvantage otu a ma bubu nọ ngwa ọrụ bubu adọrọ nchọ na o nwekwala ọ dịkwa possible na ọ ga-agbadi mkpa ebe a nọ na performance matters. O nwekwa ike ịkọnfam anyị bikos anyị kwu kete nwunye onye eze gbanyela anyị fim anyị nene wee kweta na onye eze nwe machine gun ka ife ilu ihe na onye eze dị mkpụmkpụ efuri ọfụma ihe na onye eze dị mkpụmkpụ daga ese ebe a so n'ibe weli iwe mana ịma na oge aba medati ndị mmadụ na-eche n'eziokwu maka na o nwere ọnụ ka nwoke na-anụ nwaanyị na-achọ ịna-akpụ ụra wee ka yiri pijamas na Naijiria na-acha ọkụ yiri pijamas oyi na-atụ n'ogo ọba anyị dị ọkụ nya nweziri onwe ya ọ bụrụ ọnụ na ọdịmma esi inekwu anya ị ga-ama then ọ bịa yi boxers n'ime iyi boxers yirikwe pijamas wee dina n'elu bed na-achịta nwunye ọkwa si na ulu dị na di na nwunye na nwaanyị adịghị eyi panti anakpo ụra a na-agba ọtọ ana ọ bụrụ obi akwa ka a na-ama for easy oge ka m ghọtago so ị na-akọwa na machine gun aha ifo na ọbụla machine gun onye eze Jizọs alụrụ ya alụ ị na-afụzi prank akwadoro ọrụ akwado
ị na-afụ prank ọ bụrụkwa saiz na-eproduce nwa ighọtago ọ bụrụ saiz ya bụ lọk lọk so ị na-akọwa na onye eze na nwunye ya jọsụ ka ha mechiere anyị akwụkwọ gosi anyị na ihe anyị na-asịkwa ọnụ onye eze agwụgodo already by that time achọ ka a revive ọ dị ọrụ ọmazi what to do asị ka ewelụ nke a mee ya ya nwa bụ ụzọ buba ọrụ na nwunye ya before ya mbaba ya nwa bụ ụzọ buba dị ọrụ ka ewele ife family mebia because ị na-anya fụ na pino bịazi ime program na-asị unu chia where are you watching from nke a kụziri ya at that moment ndị ụfọdụ onye mụ na ya na-ekwu okwu ndị na Facebook bụ na YouTube ka ị nọ na YouTube ị gara afụ ya kịta so jee na YouTube Onowu Igbo TV 1 na-ebata subscribe to the channel ka efe onye mụ na ya na-ekwu okwu na Nyelicious TV thank you so oge onye eze ọrụ ya agwụbago ọrụ onye eze agwụbago as at that time ọ chọzi ebe a ga-ekonye ya ọ chọ ka okonye ya na ebe nwunye ya nọ one ịma na onye eze ọ dịrọ good n'English ọkwa na-aghọta mana nke bụ eziokwu bụ na onye eze Jizọs machine gun ya anwụfụ na-ajụ ọ bụzikwa nnukwute ike ya anụnwa na afịa ka o ji bụrụ this kind of machine gun alụrụ ya alụ ọ bụrụ nke ebebe a ụnụ onwere nwanne gị nwaanyị dị available ka o jee nene confirm ọla ma onye eze ebute ọ na-eje enene ma mụnwa na-akọwalụ gị ebe a ọ mgbe o ji ti ya ebe a ka eji ma mụnwa abụrụ nwoke gee ntị mama anyị na-eko okiri anyị bụ ijiji niile anya kpọ ihetego o nwere ka mụ bụ anụmanụ ji eze arị enu agba na-agba osisi na-enu inu m na-agwa gị na-ege ntị abụ m nwoke amakwu m saiz mbụ ihetego na mfụọ njin mma ama njin odogwu na agba odogwu ọ bụrụ na ife ahụ obu bụ original ngwa ị na-afọ ọkụkụ mba ka a na-eji eme prank ụmụ nwaanyị na-eko so kịta ị na-akọwa na onye eze ga na-asa efere gwogwo because ọma machine gun ama nkọni ya nụ ile akọkwa ya ọ dịghị asa efere ka obere nwa si wee kweta ya ụmụazị kịta echere ba aka na-ete ebere nke gị kpodo isi na ana ebe bịa saa anya efere ka ọ dị oke ị na-asị ya nwa na-agba gị ịsasị ya nwa mmadụ isi ihe ebe a na-anụ kịta na onwezi onye ume dị hada ebe ya adawara ije ebe a ịsara bụ efere ọchị ịgba gị ya n'ọnụ ọgbajuo gị ṅụjuo afọ onye ọbụla ezu ike ọ ife anọ n'ọrụ na wafọ ihe ụmụazị be anyị echenjigo level ma nke nọ na vileji ma nke nọ na siti afere ka onye eze na-asa ọnụkata na-agba ike ọ dị ya na ka afọ o nwere afọ adado pinọpinọ ya dapụ fom dapụ na afọ ka nkụ na wafọ ihe ọ bụzikwa na-ekwu like this biko lapụ aka ka zuo ike ike gịnị ka ị na-ezu ebe ndị ya akwụba ndị mmadụ ebe a jebe izu ike ọwara na-agba ka ife na-eme ka gịnị eti n'ebe ahụ ọnọdụ ya arụ ọdịkwa ya na ịmanụ ka o si na mbuse banana nwoke mmadụ a na-ewelu banana mụnwa na-ewelu nke ọzọ ọ na-aga ị ga-ejikwa banana agbagbuo nwoke ma since ndị na ya bebere ebe a ilu echata banana granọt debere ya ọ na-ata na-eri ị na-amị ya fọfọfọ anụ ọfọsịkwa ya n'ike ọ nọchie abụrụ ife ọ nọchie na ife abụ 21 days ka ọ na-anọ wee nọchie ife eyi emegide ebe anụ agwụ ya n'ike ọ makwa abịa ọkwa ikwesịgodo ịma na mụnwa bụ nwaanyị gbasiri ike ọkwa ngwa gị na mgbe ezigbo nwa amụ n'ikpe ukwu n'Enugu steeti na-elisho CEO n'ọnụ anọ m n'ọkanga na ọnụ ụbọ nwoke ọbụla convince m kode m obi ikwesị ịma na the guy gbasiri ike ọ bụrụ ka ọ dị ya na-arụ mbọsị mfụli afọ m ọ dị otu anya ikwesị ịma na nwoke dị intellectual and everything oke ọ ntakwu afụfụ kpata ego nta afụfụ mee ya enjoy ono mba ka nke ọjọọ nwoke gbasiri ike nwoke bụ odogwu a na-ekwu ọ bụ ịgbachi ike ọmakwa asa afele ono nwoke bụ odogwu bụ odogwu mana mi na odogwu
ọ bụrụkwa Mm. odogwu nke odogwu bụ ubu Mgbe ọ anyị bụrụkwa dogide odogwu nke odogwu odogwu bụ n'ụsọ ubu ga gbuo ezigbo odogwu. nwoke bụ odogwu odogwu bụ odogwu Mm. ma ọ dịka ifekwula ife akwụdebi ọ dịka nwoke na nwaanyị nọ ọ bụrụ Ọ anabata ọ na-adị. dịka nwaanyị na Mm. nwaanyị ibi ya nọ Mba, nke a ka ịghọtago njọ. Ọnya ka eji eme mmụ nwoke akizu a na ọ na-eme nwoke ibia. Ọkwa ya ibe anyị ji wee na-asị nna nke ụdị akụkọ bụ ịba. O ya dịka ọnwa onye Enugu steeti. nwoke odogwu m Ee, ai nwoke na-ebecha ebeche nwoke onye ebere ka na-ebecha ọ ebeche onuo onye ebere no ka ọ what are you not saying na no onye ebere. Anyị chukwu ma bụ ndị ịgọzi ngozi fee m oke mbịa ka anyị ma ndị. mbute nri nsuru nsute azụ nsuru nsuru Oh, anụ mm. eh Wow. Ọ ka eh ngozi Chukwu nwa na-adị. nsuru nsute anụ Mm. ya ghọta ife negodi ka m si nọlụ kpuo blanket nọlụ jos ọnwa ọkụ ị na-afụ ebe a kịta Mm. gwa m ọnwa ọkụ ị na-afụ ebe a kịta Ya ọ nwa bụ na ọ na-emeghe bụrụ ọ ọkụkọ onye na-ekpoghe arụ ọkụ. ọnwa ọkụ ị na-afụ ebe a kịta Adị m afụkwọ. when Ọ a bụ na-ekwu foonu ka okwu m ji afụ. a na-ekwu okwu rest of mind a na-ekwu okwu ya ọ bụrụ rest of mind nke in and out Mm. Ọ na-enye gị ya in and out. woto woto Hai! Onye maka mbọsị mfu ya nwoke bụ malụ mma nwoke malụ old mma school. nwoke dịkwa mma ịfụgoni ya nụnụ bọbọ nkịtị nwere Chukwu atụ Chukwu nwere dị Chukwu nsogbu ọ bụ ịgbara ebe nke ụfọdụ na-asị Chukwu chekwabakwalụ gị onye a. Ị amakwa ka ị esi na-echekwa bịa maka na mgbe ụfọdụ nne ya na-abụkwa ifugo nne iri ya. ya n'iru akwụkwọ ifugo ka m gbanyere ya n'iru akwụkwọ Mba mbọsị mụ na anyị mere ebe a ka ị gosiri m ya. ọ bụrụ na vidio kọl ka ịfụrụ ya nụ like Ya na mụ na vidio gị kọl. kpaa vidio kọl ọ mebi na o nwe ka isi tụọ down but ifugo ka m gbanyere ya n'iru akwụkwọ ya ka mba ịda anụ maka ndị otu Judy ife iji Austin na-ada agbanye ya n'iru akwụkwọ maka brother Bernard. ịda anụ maka ndị otu Judy Austin ịda anụ maka Judy Austin gang ịnụnụbe maka Judy Austin gang Kọlai brother Bernard. Kọlai. ya mba ka ndị godi ifeọma m lijuo ya afọ first wife ekwube ihe nna akpịa bụ obi ụtọ m obi Obi ụtọ ụtọ m gị. ụtọ m Irigoro kịta ọ na-asị dị hot. aside hot onu Mana onu sisi anyị kwuru okwu onye ọcha ga-ana o nwe ụdị ọchị na-achị onye a ga-adịkwa jọ wicked n'elu bed. Ọ na-akpọ gị n'iwu ọ na-akpọ na nwoke ma ya jikwanụ nwayọ si ala anyị si ya jikwa elu ya nwayọ. ọ di m hai nwoke na-ebecha ebecha ihe ọbụbụ all in one all in one abụkwa nke a na-abanakọta Aisha Chijioke ọ mgbe gị na di gị nwere okwu ka ị ga-eti wee malụ ma ị nwekwa regard for di gị ka ọ bụkwa odogwu afọ ị na-akpụ ya na ọ bụbu ọ mgbe gị na di gị nwere okwu ka ị ga-ama ka ị ga-esi shepu ọnụ gị wee gwu ya okwu maka na mkpụtọ nwoke ka ogbugbu ya mkpụtọ nwa ọgaranya ka ogbugbu ya akpụtọbakwa akpụtọbago ịghọtago so mgbe afọ ị na-etu ya afọ ọ dị na mma ọ dịkwa na njọ wedonata obi makwalụ na a ka ga-edozi mana ego Facebook na a na-agba na Facebook gbaa ego Facebook a na-agba na na-enye Mark ase Zuckerberg nwanne m. a na-agba na Mark nke ikpeazụ otu Aisha si ekwu emegide dị ife abịazi adịzi very mean ụdị serious ọkwe mana nwa afa amụrụ ọfụ na-ekunite kwe mụrụ ife a na-akpọ papia bụ kife ọ na-akpọ ya Chijioke kwe mana jibo ya na-akpọ ya Chijioke ọ ga na-akpịa Chijioke mana o togote mala ife ọkpọbakwa ya daji ikwe ọkpọbakwa ya papakwa but ịmago na ife a na-ekwu okwu ya buu ka nyala ịkpọrọ ya n'isi buu ka m kpọọ ya na ụdịdị anya buuri mana ime ife na-ekwu buuri a na-ekwu okwu ya na-eme ndị mmadụ ọ dịla ife a na-ebute nwatakịrị jee na skuul ụmụ klasmeti emebịa buuri a bikos na mme ya na-eme mpịa buuri a n'ụdị Igbo ka m na-akpọ ya kịta anụma emebịa akaja etebịa uri ọnya ka eji akpọ ya bụ uri
maka na a na-ete uri ịghọtago. Ọ bido skuul enwere ike ụfọdụ ụmụ klasmeti etebịa uri emebịa akaja bikos tasị ya na ọrọ gị nwa, especially ndị be anyị, ọ dị very common na be anyị ịghọtago. So ịmụrụ nọ ife akpatalụ na mgbe n'ihi amụrụkwa mma steeti nke unu ma ụnụ mere ọ bụrụ na akpọ PTA na skuul mgbe ụfọdụ a na-eje aha ya papa aha ya ụfọdụ adịghị ekwe akpọta mpafa ọkwa ịdị oh yes, o nwere ndị na-adị adị proud of mmafa na mpafa. ife agwụgwa ike ime otu a odogwu ugwu enwere ike nwa afụ na akpọta mpịa akparịbakwa ya dị ito ife mgbe ya na-eme ọchọ ofu onye ma okwuo na mpịa nwụgo na ọnwụ na accident last week. ịma blame kwa nwa mmadụ mana ị ga-eblame ke mana enwe ike kama mpịa ga-abịa ebe afụ tee ya uri na alụ ọ mee ya akaja ọ disgrace ya enwe ike aka na-ekwu okwu ọbịa ebe afụ mebe kọntent jee na-abịa na ikreti kọntent ebe anụwa aka na ebidobe mitin ọgba egwu kamera ọgba egwu kamera na onye ime n'ọgba agbara Chijioke but ife na-akọsụwakwa all these things mgbe ụfọdụ bụkwa desperate content creator. O nwere ndị na-eme content creation na-enwero ife ọzọ fa na-alụ, so 247 olileanya gị dị n'ego maki ya. So ife ị ga na-eche bụ ka ife ị ga-eme wee nalụ maki ga iwe emechezie na after social media na enwekwa life offline, enwe ndụ offline, emesie online enwe ndụ ife na ife ga-emetụ aka ma emesịa because topic anyị ji n'aka ka nkụ ọka nkụ ife kala iwe erika ọka ka nkụ ọ ife anyị ga-emetụ aka ọ nọ ife erika biko Chinonye nwanne ike before ife nsinye n'ọkụ eju oyi onwe ife nsinye maka Chinonye ka ị wee tachalụ nke ụtụtụ morning glory gwa nwoke ma ya chịrị pantị ya chịrị ya wee na pantị ke maka Chinonye nwanne nwekwe n'ife ọzọ Chinonye nọkwu ya dagel abụka mmadụ m ga-agwakwa ya na ejulesi ọkwa iji nọmba ede adreesị ya enwere ike ndị mkpọ onye ọ bụ mgbe ya nwoke nọ ọya nwoke nwere ike gbosebele iwe ịmagodeba so mgbe ị nọkọtakwa ịkpọ ya gel bụkwa ezigbo mmadụ joka pat sọ mmadụ when I mean sọ mmadụ juru ya arụ. I'm telling you. Ka isi ya nke nwa bụ n'onye gịnị ka afa channel ya nke bụ Nenye's Diary. Ndị nwa bụ mmadụ kama na ife nna n'anya saịdị nke mụ adịrọchi ọbụla otu o si eme mụ adịrọchi na nwa ga na-atasi ike n'elu bed ọ dị ka onye bụ na-etụkwasị ya ba ọdịnala ịpị ya ka ọchịba ọchị magodeba onye ahụ ka ọtọ ọbụla nsọ ya dị n'elu bed ọ bụla ọfọ gị nwa ịnụgo nwaanyị na mgbago nụọ na mgbada one ka ị chọzi ịnụ mkpana nke anyị na-ekwu onwe ebe edere n'iwu mekọta n'ọnụ a ka ị ga-anụ ịnụ nwaanyị na mgbago nụọ na mgbada mụọ nwa na mgbago mụọ na mgbada ịbịakwabe na-asịkwa na ihe ọ bụ eke orie akwa na nkwọ ka enwe ka ebe ị na-ekwu east west north and south ọ bụrụ ife enwe so ka ị ga-esi si na ịdịrọ shọ ka dị gel ma ịkpa ya aka n'enube ọma nza gị ma ọ bụ maka gị nwa ọ bụrụ maka mụnwa a sị m na etu a si afịa ọ na-abụ maka mụnwa ọ bụ otu ọnọ kịta mụnwa ma eje nchụbịa achụba olu ori ọda aplikeshọn weta nwoke na-ebecha hapụ m n'ọkụ ihetego na ka ihe na-ekwu ugbo na-etu nsi afịa ịmaga ọda ebecha ka ụmụazị ụdị mmadụ asa ebe ama nwukwu isi etu nsi afịa ọ na-eme nwayọọ rinne ka ọ bụ ndị a bụ na ezigbo mmadụ karịrị ya alụ ezigbo mmadụ emoshọn a isi achịsa ọba mgbe ụfọdụ ọ ya ekwe ụdị mmadụ m dalụ ga-aka lalụ n'okpuru bed mgbe mụnwa I'm telling you nwa na-akụ 1 hour 20 minutes wee jụọ ma ga-echenji style 1 hour 20 minutes anyị wee kakwarụ ma ga-echenji style forget it no onye agwakwara m mba ejere ebe a ife nke ntị mma aṅụghị ala 30 minutes ụmụ nwaanyị otelu ukwu anụnwa gị na ha nọ na South ụmụ nwaanyị otelu ukwu anụnwa juu na South akpagharị na onwere ihe na
ewe even ndị otenukwu ị na-ekwu sef ndị otenukwu a akwụba ahụ sef kwụba ahụ ọnya kpatara na ụmụazị be ya na-abịa ebe agba ahọsụrụ na akwụna obodo a ga-agasa gị isi onwe ndị otenukwu a bụ nke Zion, ha na-enye unu n'efu. okpu ahụ o nwere ile a na-eje kpọpụo ile akwụkwuo a na-eje wepụ eze fa na-eje ewepụ eze na-aba dị n'iru fa na-ewepụ ya ewepụ fami ahụ dị n'ọnya ka esido ya ekwu ego nefe ọ na akaụntụ na Union Bank ya dị na chi close bank asis ya na ezi ejide iche na obodo jos bụrụ supu obodo dị bad ịma mmadụ ndị be anyị nọ na-akụchi n'obodo a na-ada anana nọ ya aghọta adụ eji ewepụ eze a ewepụ ndị a dị n'iru ọchọ dịka agadi nwaanyị mana ị na-ene alị ọkwụrụ na ọgọlụgụ ọṅụṅụ ọhịa ọnwa agha isi onwe ka esi ọlacha eti na ahụ niile eme ego na ihe ndị Igbo furu n'obodo na n'iyi ka isi na-ekwu ụmụazị ba bịara ebe ihe ọzọ bịa na ndị afọ ejide fache n'ebe ahụ ebe a na-akpachi ọkpa esi atụ aka alụghị ike anụ adịrị ya anyị na-enecha nụ ife niile akasị anyị na-anwụ ka ụda anyị na-ebe a ka anyị nwụ efu ife gburu anyị you no go blame us maka o nwere anyị ga-afụsị ụdị ebe a mana nke bụ eziokwu bụ nwaanyị ọbụla ụmụ Benin nwa na-abụ falo South Africa isi eju ofu oyi because ife afụfa ji akpali ego ka ụfọdụ ji eme ọjị bụ ọ bụrụ na ọsụsọ na-enye gị ọjị na enyeghị enyekwuo nwanne gị ụmụazị be anyị biri obodo a na-esusu ya enyeghị onye nwanne gị n'ụbọọgụ ọ na-ekiri gị nle mana ịbụ ma nke n'ibe na-enye gị enye nwanne gị ọ bịa na ọrụ ego kedu ebe ị na-ebesili akwa fọ ịma ndị be anya na-esusuka ebe isi flede ebi afụ na ojigodo ụmụ ebu ma ọ bụ ịtọ na ọ bụ ọzibe ji na-agbakacha anya ya onwezi nnukwu aka ji ya nọ na ịmago ụzọ eji nwa na nwoke a na-eji ike agba ọsọ ịpụta esi asọ onye Naijiria ebu eje daye di a na-ekwu onwe gị gbaba gbụọ nwanne gị gafee ebe ahụ echogharịbịa ya chọọ ndị ga-egbu ya egbu na gịnị ọsị gị kuloda na-enye nwanne gị ije obodo ịmụta dị ya omenala ihe maka ịba ata ọba abalị ụmụazị ba abịa ebe a zuzu ya dịba ndị nke bịara abịa ebe a agụghachi igbufa ihe akwụ ụgwọ ụlọ na ọnwa agwụ ekwu ụgwọ ụlọ ekwughị atụpụ gị n'ilo ebe a bụrụ Naijiria na-aka akụkọ ijiela ndị ọdụ ụgwọ 6 months ebe a bụ ọnwa na-agwụ ịmago ụbọchị ịkwụghị ụgwọ abịa gbanyụ ọkụ ịnọ ka ịmanwe ya ahụ mmiri oyi ihuo mmiri oyi aba agha so ị ga-akwụ ụgwọ esi ka ị were ya chebe ọjị onye ka ị na-echelụ onye Naijiria bụ ike gwugburu na be anyị bifo ọbịa ihe ya na-achọ nke buru ibu ka o nwee ife nya ntụgha nri ka o nwee ntụgha nri o nwee ndị na-eri rice na otu nwee ndị bụ akpụ keba irie nta ya echi so ịbịa ebe a ejekwa inye gị ya gbasa ọkpa chịsa anya echi ịbọghị ya bọghị ya tikwu isi ya ebe a ị na-enye ike ịchọ ka wụọlụ gị mmiri awụọlụ gị na ịchọkwa gị were aka gị gba onwe gị mitin maka ọ ya na-esi isi gotego ọ bụrụ na ọchị ịkwụpenye apọmpụ ikurie ekuri ntụrụ na-emela ọgụ kwụbịa na kwụọ ya ebe ahụ emechi chọọ mọbụrụ obe gị gotego chọọ vim na ndị otu ewuọ dị aka maka ka ọ hapụ ị na-esisọ ha ana ọchị ịbịa na ụwa niile ga-agba na ọ na-abịa I'm coming so gị ojidezie mkpu a gị nwa na-asịsị ka gị nwa nke ọbụ kwuo koroji abụọ onwe na riba Naija ọ nwere ụdị nwaanyị ga-agba bụrụ ozugbo ịbịa ya nwere ihe oyi gị wetigwo ụra abịa agbanye ga-ebu ụzọ gbota onwe ya ọ bụzie mmadụ dị ka anyị mago gba anyị bịa ya amagbukwa ife anyị ga-eme ka anyị mee ka eshọ na ịma echefu anyị apịakwasakwa ha ọzọ mgbe a ị ga-amazi ụdị nri ị na-eri ọ bụrụ na ịgbachi ike ka anyị nwe ọ mgbe a ka eji ama odogwu n'elu akpa nyekwasị ya nke anyị wee na ọ ga-eje hụ ahụ kwado jee gbadoro onwe gị anya maka na isoro ụtọ ihe a ịnwụọ n'elu ya ha nwabụ resipient nwe vanus ịchọ ka nwokobe ofu ọkpa ya na batrum kobe ofu na palọ oge kobelu ya mgbe ihe ọma gị na-enye ya mmanya na-awụdaga mmanya ị na-asị ya kedụ ị na-aṅụ n'oke mmanya sị na ebe ọ na-aṅụ mmanya ka o gbuo onye egbuo isi igbu bụ na ọ ga-egbu egbu sị ka ebe ọ na-aṅụsị mmanya
ife a na-aṅụrụ mmanya bụ ka o gbuo egbue an'oge a mmanya na-egbu ife ọ chọrọ bụ ka ya enjoy ya nya bụ enjoyment subemem ya ili m idai ka ọ chọzi gbuo m ka nwụọ gbuo m egbuo mgbe ọ na-eti am coming ọ bụrụ gịnwa ka ọ na-agwa ọsaidin ka ọ nọ nne nya nne nne ya na-akpụ ya nwa m ọ na-asị am coming ọ na-akpụ ya nwa m mpụ ọsị am coming ọ na-abịa ka ya egeregodo ụsọ a ị na-esi ọ na-asị ya m coming ịbụ nwoke dị alụmanị mgbe ahụ ọ na-eme ya m coming ekwuo na ị na-ahụ na gị nwa adịghị emezi ikwechiri ya agụgbaghịra dị isi bịa agha aka ọdọgị vam mgbe ahụ ịmanụ ụmụ nwaanyị na saịn kwu cheki etu anyị si asaịn isi ya na nne gị na ezigbote arụ adịrọ nne gị na nne gị na-aya kansa na ọ na-anwụ I'm really in trouble. Ikwuo trọbụl agwaghị na trọbụl nke ya ka nkụ nọ na nne gị ikwu ya na ịmụ ụmụ nwaanyị na-adịkarị emoshonal na gị na nne gị ahụ adịrị ya nwee ike nne gị anwụọra 10 years ago ị gaghị agha ya nne ka etigodo ọnụ ebe anyị mamụ ya afụ ego iji kwụrụ ụgwọ ụlọ ọkọta ọkali alụmen Igbo eze ụmụ iyo nna abụghị na watch ya na TikTok just like ọkwa ebe dị ya mmadụ nọ na Facebook kafe aka na alala ụla mba guys ju na Facebook na-ege ife ị na-ekwu one ka fadị ịmara ife Facebook na-eme m asị ya bụrụ na mmadụ 10,000 na ebe a Facebook egosi 100 aji m n'ọnụ amaghị ihe mere Mark Nsụka ara agbara Mark ihe m fụrụ ebe a bụ 254 ara agbaghị ifuka mgbe o ji wee zobe my viewers mama onye gị shadow band amamụmụ shadow band ọmụmụ pantị m ga ama nke ọ nyere m nwanne ala agbala Mark ndị a niile nwatachere m mgbe ama na nna gabiga kịta akala ịgba mmadụ agha aghọta ọtụtụ ọ na-esu ego na ọ na-aji ekọrọsị nwanụ gait ga-eju mma ndị bịara bịa sef ịnọkọta ọkọtụ ọnya na-eti ọ gịnị mezi ọ bụrụ na ị na-anụ ọnụ ma na ị na-awọnda kedu onye na-ekwu ife ọ na-Elicious CEO bụ ife na-ekwu aka monetization queen sonye m n'ife a na-eme na mụ na Onowu Igbo ga na-ewetara unu ya woto na agba nke ikpeazụ anụnwa ọ ga na-abịa na series a ka anyị esi ewetali unu mock news ka ọ ga-abụ na series onu ịma na o nwe those videos mụ na gị mee n'Enugu that time those videos anyị mee n'Enugu enyere m ya n'ụkwa ngị ji oke na-enye postu nke ya mụ nwee postu be nke m mana o nwere nkụrụ nye ọ ife atịalụ mụ na ada Jizọs okwu ma ndị mmadụ aghọtara ihe siri bụkwa bedde ada Jizọs posthumous ya yesterday emesikwa m nwa afọ ọjọọ so nwa careless ọnwụ but may I so rest in peace Chukwu dubia nakwa sị na onye nwụọ n'ọlụ n'ebe ka mma thank God ọ nọ n'ebe ka mma yes I dey sure nọ n'ebe ka mma because na before o ji nwụọ ọ yọrọ mgbaghara ịghọtago yes ọ nọ n'ebe ka mma ịma nke ka njọ bụ na-enwu mana ịmarọdị ife gbu ugwu ka ọ na-enye ịnwerọdị opportunity ikwupụ okwu dị aṅa ịghọtago ibulu ihe ebu ala ya na mmụọ nyanwa kwupụrụ ọyọ mgbaghara ebugharịkwa anya ọ kwadola akwado ya mere nji sị na ọ nọ n'ebe ka mma because ọ ma na ọ ga-anwụ ya ọ ma na ọ ga-anwụ ife a kalizili o nwere steji oluditi nkalizili ya onye ọbụla fụzili ya onye ọbụla dati ntikweli aka otike before low stage ahụ o bidogoli yanwa amalụgo ihu na-eyi before then the truth bụ na Chukwu jikwa ezigbo di gozie ya ọkwa ya bụ ife a na-ekwu ọbọkwa ịpịa Chukwu ji ezigbo di gozie ya ti tomorrow mfu foto di ya nna mana Chukwu just were ezigbo di like the guy was there for her till the end ọ tolerate a lot ruo n'isi mmiri chai ọbọkwa nke a na-eme Chijioke everyday
na Chijioke na onwe ya na-eme ya bụ ife Chijioke na-eme ya bụ ka o bildugodu brand bildo followership ghọtago. So anọ na-ebildu kwa kama na ebe ọ ga-enwe problem bụ o bildu chezie ya ementenu ga alụ ọ na-awe kịta o decide ya ka o mee ya private ọ drop kwa ịmana ndị mmadụ na-like asị gwa m bụ na ị ga-eyi ịkwụsị iyi ala views ga-drop, so ị chọrọ iyi ala yila ala gaba, ị ga-ahịa ti Jizọs abịa. So mana ịkwụsịkwa na alụ drop ọgbam fim gwụ dịka ife ndị mmadụ na-eme ma fim gwụ onye ọbụla fim gwụ ebinye everybody anaba. onwe onye kiricha fim chere ka ọ fụ onye bụ director ma ka ọ fụ onye bụ executive producer nke ahụ na-eme ofu afa cast ịfụkwarala cast onye ọbụla ebinye ka a gaa. So casting after show casting ama m ekwu ya ndị gbara na-aghọta after show casting. So ọ bụrụ na-ekiri fim ekirisie di show niile eme na the film ọzọ afụzi bụ casting ya after ndị niile mere di fim ma ibe niile a ka ọ na-apụta ya bụ the casting. So otu anụma odogwu bụ ubu nọ show ka ha na-eme casting abaghị ya kịta ịghọtago ọrụ agwụgo ife ọzọ ọ ga-enwetazi kịta tighten the story takwazi ya to convince people na ife a bụ original ọ ga-afịazi ya ịghọtago. Onye ọcha ga-ewepụta time ede script a 6 months ịghọtago elu to the point na atịbazi anya ọ na-enwezi ụmụ event na-emezi along the line na-ewechalụzi mana onye be anyị ọ na-adị ọsịsọ ka ọ wee gbalụ the money onye ede story ya ọfụma ya kpatara na most of them binikwe etipia ozugbo ebinie etipia. So ụmụ onye pụta one day si Onowu na amụ ya you no blow you no go down ma mgbe gọtụde ya I believe in a slow and steady. Slow and steady win the race. Slow and steady win the race. Ụfọdụ chọrọ ka a kwuo ikwu ozugbo ikwokwe na anya nọrọkwa na awa ọchịkwa ndị ga-apụtakwa ikwoye na nsogbu adịrọ ka njebanye ọrụ ịma na ihe peji ndị mmadụ ji n'aka ka nkụ ka njeme upload biko ngwanụ tabantanụ ka ọ dị udo dị akwụghị ife mụrụ anyị kpaa na before na ọ na-aga n'anya ọkwifu na ọ ga onwere just bee m